A castrated man not the come no mba nọ n'ahịa ọmụ ji akwụkwọ ya ke ihe bụ ihe ọ Igbo mkpụ na-asa ka a na-esiri ihe a adị m aghọta ife edere ebe a ewerugo m shugu setụlụ onwe m na ị ga-ege ntị asị no brother. I like from ife mere ebe a kịta. I like from ife mere ebe a. Gwa ha gbatu breki rem slow down. Shaolin Temple. Shaolin Temple nga na anaghị eme trade na ekpe ekpere ndị China. Ọ ndị a ka a na-akpọ Black Chinese ya. Kwapụga n'ihe ele ahụ ara dị n'ụlọ. Gwa ya sị na e nwere ara wụsa n'ụlọ. Ọ ba uru na m gawara ebe ha nwere m ọgwụ eji agwọ ara na ahụ. Eyi m ya n'ahụ ọgwụ ara. Master! Ụkwụ na-afụ m ụfụ! Ya fụgbukwe gị. Ejikwa m isi ego isi obodo oyibo pụta na ego ga-ekenye m. Ọsọ ndị akụgo si n'ọbara duka duka. River! A na-arụ, a na-arụ. Wetu asa mee ya ka krọs agbagburu n'elu obe. Ke ụdị nsogbu dị ife a? Onye iberibe ka ewu. Ofu nwoke na-eji aka akwapụ mmadụ anya. Ego m n'aka m jam. Agwa ịhụnanya nna o mere gịnị a? Ọ tanye gị uzu akwụkwọ ahụ a. Nke a bụ oke ruru anya. Xi Jinping, Xi Jinping ya bụ president of Chinko. Ọ mana ndị asụ mgbe bata obodo a. Ọkwa chi gị ji gị pin. Ọkwa ya chegara gị akpa. O nwere onye unu ga-akụ duka duka. Na mana nwere m ike ịkụ gị duka duka na. Oh, now unu feel and unu get me meeting without me. I told you that I cannot commingle with you to suffocate the poor. Let the breathe. Breathe! Light and darkness and You can never sit on my nose and get balance. Just get the point. I'll wait for one man squad. If I ask another one man squad, you go see the onion. Or else! Or else you man! Or else you man! You are my problem. Something is wrong with you. Something is wrong with you. It's not one run. Hey, what?